Ohanezi bumulonze moze kene kwa muna ese kai wulu fokute we mabu no na abo na this news segment nkai no ne atata mbosi tata mbo ni ja for this video kene mgi kene onya bu na kene hene mele boy hasem na udo dile nwo kenya dile nwa. Now news na abo kai smart school Peter Mba ozo e collapse go na Enugu State. Mgbe ndị nta akụkọ ji gba the place video n'ọnụ ụtụtụ a na-akọwara na the place no ikuku mmiri bihe busasịrị ya mana ndị mmadụ na-ada ụzọ na-aya aba n'ime eke ji emeda video then unu yenene the video then na-abata ọzọ ka akọrọ unu akụkọ ka onye oshi ejide si wee mee escape na police custody n'Imo State mana nke ahụ abụzi mgbe anyị na-chatala azị nenenu this video ka unu wee fụ mana ka anyị gụpụtara unu ihe ndị akụkọ dị ha sị another smart school is still under construction, paved in just rain in Edem Ane, part of Nsukka local government area of Enugu State. The video captured by a resident showed debris from the collapsed building littered everywhere. The person doing the video also showed the low quality materials being used for the construction. Yotagwana kwana no low material kejuelia. Mgbe nke Abuja collapse mgbe nke Abuja collapse they decided na ndị news agency amanjeme video na nke wikela agwa mu na ọbụla obodo dị civilized ma the engineer ma onye award contract should be come to question na ihe ọnụ si na-eji 30 billion wele collapse go. Kedu ihe mere na o ji collapse? Eme investigation na we paid you money to do this job. We paid you estimate of 30 billion ke welu ala. At the end of the day, after investigation welu ala lobo 200 million na kezebe the rest day and everybody involved should be questioned. Yotagwana kwa na tena engineer nyolo olu anoma G low quality welo di olo. Owesi, the question is who is responsible for conducting quality assurance on those projects? Onye ke weputelo yani enanya na those projects analwalo. Then nke bawesi, when you see make posts like this, the enemies of democracy will call it propaganda. Or they made this video sena inachi to government in Ochiche. But this is not the first and not even the 7th nor even 10th smart school that is collapsing. Calling out the truth is not opposing. It is just making sure things don't keep going bad. Guess what? Since all this incident of smart school collapse, the state government has yet to say anything or address the problem. Government or asem nando on your contract to ghost. Man here most of the nanare is that na on your contract abulugo isi wetisi or one na one. So mbonye na onye nye contract ili ego contract inyere ya kezi ihe ulu oyo kezi ihe oyeji ebe eji ebe agbo ya because unu nwana abụ mana n'otu aka na odo mana chọrọ m ekwu nke ha eji ebe kpọrọ m mana na this video keno for the school si wee collapse so aya na chi ataz. This is a smart school with the man Enugu State Kingdom. Mekuye breezy mere the whole of entire house. Robbery. Okay. Cheap material aurora. I'm complaining to relevant agencies they involved on this smart school demand. Can you take care of this thing? They go everywhere and cheap material. And they go there now. They get a cat in Pimeba. No lola. They get a TV. Boss ever at TV on the demand. You go shot it before and cut this beam now. You watch about little crowd. This place that can hold this beam. So this place is now at a risk. Maybe I'm not. You can see it now. And if you see this one now, about a sink is a sink. Okay. About a sink is a sink. This place is sinking. So that's the one now. We will be at this beam. This second room. That it is being let man, you see? You will now. And if you come to this place now, you see that there's no rod that hold this beam. What type of engineer is who this can work? Even a local engineer cannot this can take. You see? Look at that now. Look at the roofing. It should not be in a ruler. I can wait. I can change the wall plate. We won't get this can take anywhere. You can better put the whole entire house. Put some of them, put it outside. See. Look at it. Look on the buy. Look at the buy. Look at plan. As you can see, What's happening?
I don't know this type of this engineer. You could beam what I'm telling that man. Because neither in this environment. When a boost beam now at here, if you go to inside, you see that beam out here about you will roll the GDT. See, this is a very dangerous house. This must not be arrested though. So see now, as you can see this building, can you see anything like this house? Mirror. You see, we didn't have in a that house. The Buguri now. As you can see now, the foundation. Don't know in our now. Or at Majid that was anyhow. Thank you for watching. I'm Nif. Go down video. Now, after in Enugu State, I land there na Oba Island and Imo State. As in onye ndu onyoshi emele escape na aka ndu police. As ndị Igbo na-atụ n'isi ndị ikpe ọbụla mara eziokwu n'aka azụ dị n'ime. Nyatago ikpe ọbụla mara eziokwu n'aka azụ kedu nke bụ na onye police ndị onye oshi eme escape na police custody. The same thing ka eme na nke n'aka da boy o mee escape mgbe o jeje atọrọ nwoke mmadụ na-eme investigation na Anambra State. O mee escape at the end of the day na nweta ha gbagbuo ha. All these things bụ ka eme gịnị ka eziokwu ga-lepụta ife mana o nwere ihe ọbụla na-ezo ezo n'okpuru anyanwụ. Ngotago na emere tata o ya emelili echi mana na-ekwu onye ọbụla dị involve kwụba aka ha ọtọ because assistance ọnwụ ndị police na-adịzi ka ọnwụ ọkụkọ ọnwụ enwezi onye apụta na sympathize to ndị police. Enwere ebe nna agafe one day wee ebe mmadụ na-asị na ọ bụrụ na mpa gị bụ police that it shall never be well with you. Ọ dị m ka unu tinye ọnụ, ọ dị m ka ma etinye mana ka hapụziali unu ka unu were aka unu tinye bụ okwu ọnụ. Unu ekweta na onye ọbụla mpịa bụ police na this country bụ Nigeria onye ka ya dịrị onye ahụ na mpịa mma also mpịa ka ya hadel na mma. Biko na nene this video because na alụ ọbụla akpali ekpana bụ n'ezi bụ ndị police. It is somebody's best dad na akpanya bụ alụ ọnụ ha mụtarozi nwa ọna ha mụtara nwa but nevertheless nene this video nenecha onwezi ihe unu ghọta tila ya na comment section ka ọ dịkwa. Ọ dị a very very quick one, of course a very very sad one that na a ga-ejide onye oshi na camera CCTV ga-ejide onye oshi confirm onye awu onye oshi akpọrọ akpọgara ndị police aha ya ala. Oshi ezuge ndị nwere kọmputa ndị kọmputa accessories na number 5 Tetlo by Njamanze ebe a Don Wise kọmputa si no. Oshi a ndị oshi these criminals egide ndị oshi because ezugele kọmputa zuge laptop onwebe ihe ndị a na-ezube na data number 5 Njamanze by number 5 Tetlo by Njamanze onwebe oduru oshi a na-ezube ndị na-ere accessories dị a. Enwe okay ndị na-ere ahịa bechazi amount to CCTV ka amaraza ma ha ga-eji aka ha jide these people. Hey, megide jidezi ndị oshi a unu agbagara ndị police na state CID ndị police aha na-agbazi ndị a na ndị agbụrụ ọsọ ha si na sel gba ọsọ na raga igboro ọsọ you know. The police, in fact, the commissioner of Imo State, I want you to investigate this, sir. Investigate this. One inspector, I don't want to mention his name. I can't people career. How can you arrest a criminal, a burglar, or a burglar? How can you arrest Onyoshi? Onyoshi, the police. The police are Onyoshi ala. Now was in them and Onyoshi arrest. No, but also na cell. No, but also na cell. Okay, I know from the police are home. The police are bros. Hey, Tiana, before you know it, like I did before you know it, release home. What are you people showing us, and what are you people telling us? No, what police is saying? If we can catch a criminal and bring to police, and police will release the criminal, which means you are telling the citizens, you are telling the people, when you get a criminal, kill the criminal. Let jungle justice happen. Why would police release a criminal? Why would police release a criminal? And we got information that the person that is buying all these stolen accessories is working with the police. You people should go and rearrest that guy. Look here. You should go and rearrest him. The people selling computer accessories there, they are crying every day. Every day can they do hoshi. Every day can they do hoshi.
Why got the police? Police are higher. Then I cry and Obarasa, from cell, ripple from cell, what kind of rubbish stock is that one? Come back, who that guy? What are you people telling the people? By this action of the police, what are you telling the people? That they should start conducting jungle justice now? That is what you are saying. How about I don't know so that when you accessories will come out? So that you people will investigate and get the person that is buying the laptop and the computers and the accessories. That guy in the zoo from those computer shops in Tetulo. Any police officer that is releasing criminal in the guys that's in also, it will not work for you. It will not work for you. The CP should look into this. That police officer should be prosecuted. The police officer that allowed the criminal to run away from the cell should be prosecuted. Because you are working in consonance with the criminal that is buying stolen goods, stolen laptops, stolen computers. That is what you are doing. We will escalate this matter. That criminal, longer now. We will escalate it. A lot of money get shop, ya shop, ya laptop, computer, I was also everywhere, Mana Douglas, Mana Wedra, everywhere in Imo State. Burglary. Somebody is buying those things. Somebody is buying them. And that is the work of the police to track down the person that is buying stolen goods and arrest the person and prosecute the person. And not releasing the criminal that was captured and brought to you. And you release him and you are telling the people that he has run away from the cell. And I called it Akoko. Unu ya kwa ogwe.